Eh? The market. Nke ikpo ngali nita. Ai nwanyị ama isi nyo. Mbra agwa m gị na aga m iji ego mere ọ ga-ahụ. Mgbapụ so aga m iji ego. Bịa lawa. Abụla were ji mara aba kagbula m ya. Ụbọchị keta ga kagbula m ya ọ dị mara aba mbọ bịa lawa. Mụ na ebe ozi enyi. Bịa lawa ma hila. Na be m mba na room pam nchikọrọ ego niile mbịa ba kpofa ja. Yazi ya. Anti package siere m ya siere. Botara m fanje niile ndị masa mmaga. Ka mmanụ okwukweta ihe kwuru eme na ihe mere ji na-ekwu otu ha weta kwa mmanya onwe kwa ahụ. Gwakọrọ ya na ya ata.